Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, chi tata bụ Afọ. Asị nke afọ taa fọtara anyị ihe ọma. Anyị ga-ejere obodo n'ara obodo. Asị m onye chụwa anyị ya daa. Asị na anyị ga-adị ka echi na echi adịghị agwụ agwụ. Asị m ihe anyị ga-eri ya bịa, ihe ya eri ya bịakwana. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụoro anyị ome. Onye chụba anyị ya daa. Asị m na kakaka anyị ama anyị, jijiji anyị ama anyị. Asị m ebe bere ugo bere nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m nkwukwa ya ihe m kwuru. Asị m na onye si na akwa ya ma acha mpama ya aba na nke ya. Onye fụla anyị lụta nwa ya nwụrụ anwụ, asị m na ọzọ ya anwụ. Asị m ọfọ tigbuo ndị ajọ mmadụ, ana tigbuo ndị ilo. Asị m onye kwụsị anyị nwụọ onye anwụọ ka anyị ji akwụ ya ise. Abụ m onye nke gị, Ugochi Tubelu Eze-Ana. Echiri m ọzọ Eze-Ana, ọ ya mere ya. Maọbụ ịkpọ m Eze-Ana Ugochi Tubelu. N'Oraifite na Anambra steeti. Abụ m nwa Adama, nna anyị na-akpụ alụ. Abịakwa n'ụbọchị taa ka m gwa ndị Igbo ihe unu kwesịrị ịma. Abụ m nnukwu onye ụkọchukwu, bụrụ dibịa na Ugochi Tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, maka ana m agwa ndị mmadụ na afa awụ spiritual lab, ịgba na nkịtị iji gwara maka n'ihi na ịtrai bụ na mbụ trai ya bụ ị nwere success, therefore you give up. Giving up is coward act. Yes. Onwere onye ọbụla dị successful enwere up and down, and onwere onye ọbụla dị successful enwere mgbe o ji wee meet negative people along the way. But it never give up. Never give up. What word? Onye ọbụla chọrọ ịga n'iru, onye ọbụla chọrọ ịdị successful. And mind you, in everything, in human relation, you must get negative and positive people. Do you get? Yes, that one is sure. You must get negative and positive people along the way. Imagine because of na-eje amụrụ onye agwara gị eziokwu wee sị maka na eziokwu adịghị. Ịghọtara ya? Anyị na-agba afa, ịgba afa miri emi, nke bụ isiokwu na o nwere ofu afọ ya wee gbata ihe gbasara ndụ gị. Yeah, life will never be the same. O Joseph mkpụrụ ihe, o nwere ike onwe ihe ndị ọzọ dị iche iche na-enye gị nsogbu, mana o nwere nke bụ isi afọ kwagbo gbuga abụ solve other problem. Other ones will fall into places. Ihe ọmụmatụ, ahụ nwere ike na-aya gị, enwezi other symptoms, mana e nwere nke bụ isi afọ kwagbo ya abụ solve other problem, other symptoms will go down. Do you get? Etu awa ka ọ dị n'ọrụ mmụọ maọbụ ihe ọbụla ị na-eme experience now. Gbaa afa miri emi. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Ana m aga ọfọ kwa ụbọchị dịka nnukwu onye ụkọchukwu na Ugochi Tubelu ọdịnala temple. N'isi ndị enyi m niile dị ihe m na-amasị, na ndị niile na-egburu mmụọ anyị ji alụ ọrụ na Ugochi Tubelu ọdịnala temple anụ, na ndị niile anyị lụrụ ọrụ mmụọ dị iche iche, na-agụkwazi ọfọ n'isi ndị niile na-aga ọfọ for 21 days si ka a na-agọ. Ichebe ihu na east ka ị na-aga ọfọ for 21 days, na-akpọku mmụọ niile eji alụ ọrụ na Ugochi Tubelu ọdịnala temple ka ha bịanyere gị aka, ka iketa oke na ọfọ na aja niile anyị na-achụ na ya bụ temple kwa ụbọchị. A sị na ọmaka ga-emere ụnụ. Na-agụkwazi ọfọ n'isi ndị niile na-abụ ha na-enecha ihe onyonyo anyị, ha tụsara ya ndị ọzọ. Ihe ọma mere ha mekwara ndị ọzọ, maka na nke mere ofu onye ama ezu. Ịghọtara ya? Ihe enyi maka ịbịa n'ụbọchị taa, a sị na ọmaka ma emere ụnụ niile, anyị na-agọrọ ụnụ ọfọ ndụ. Na-asị na ife ama eme ụnụ. Na-asị na ụbọchị
ihe ga na-aga okporo ụzọ n'ụkwụ ama apụ na ama ise. Abụka m onye nnukwu onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ihe m bịara n'ụbọchị taa n'isiokwu nke ụbọchị taa bụ step by step on how to develop ọdịnala spirituality. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị na-practice ọdịnala for the past 1 year and if you have a great improvement, one you need to change mentor. Yes, you hope that when you are not doing the right thing, more when you have not done the right thing consistently enough to create results. But I will guide you on how you can develop Igbo spiritual consciousness step by step. Key will rise here very fast. Nke mbụ n'ọdịnala Igbo, ihe ị kwesịrị ịma. You must recognize the closest being around you, chi ụwa gị, chi onye ụwa gị. Ndị ụka kpọrọ ya guardian angel. You must always pay homage to your chi onye ụwa, bụ ya guardian angel. He or she is the closest being to you. Nyanwa bụ anya iji afụ ụzọ na mmụọ, nyanwa bụ ya third eyes. Ọ nyanwa bụ onye maara ụzọ. Abụkọrọ ọ bụ onye kpụ ya nụ. Maka na ndị Igbo chi tụrụ ilu si na onye buru chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. You must know ya chi. You must know your ancestors, ya ndị ichie. That are the sense. That are in the decision making category. So, ịmara ha ịma mmụọ. Etu esi asị na ịma mmadụ amaka, etu a ka nsi wee kwuo na ịma mmụọ makarịrị. Ịghọtara ya? Ọ bụrụ na imeta ha enyi, ha ga na-ekwuru na mmụọ na-asị na nwaanyị a bụ ezigbo nwa. Ihe ọmụmatụ. Ọ bụrụ na ị rekọgara, ya kpatara na ụmụ Israel, they don't joke with their ancestral history. They don't joke with their forefathers. They can fight you to a standstill. Even Jesus of the ndị Okobia, he traced his origin back to agbụrụ David. Onye ka eji asị na ọ bụ nwa David. Lotakwana ndị na-ekwu okwu na akụkọ according to akụkọ ndị Okobia sịrị Jesus nwa David mere ha ebere. Ịghọtara ya? Na-asị na o nwere ebe ga nọ na roadside fika ọ na-agafe wee kpọọ ya Jesus nwa David mere m ebere. Ịghọtara ya? Mana gị nwawe onye eriri eri. Ọ bụrụ na mmadụ kpọọ gị afa nna nna gị, ị chọrọ ya. Ndị Igbo ụfọdụ bụ ndị eriri eri. Ụfọdụ bụ ndị ji ekọtọ ndị okenye, kpọtọ ndị nna nna ya, ewee gbaa ha ụchụ. Ha gbapụtazie si na-enwe ancestral curse. Dị afọ na ha echenji enwe ofu family mma na ụmụnya. Ha wee sị na ha echenji afọ ha to nwa eke to nwa Chukwu. Na nwa eke bụ afọ alụsị. Ịghọtara ya? Ndị eriri eri. Ihe nna achọ ịkọwalụ gị bụ na onwere ihe dịka n'afa, osiro n'afa, you will be proud of your ancestors. Ifo na nwoke onye ayọ ya, ọ kpọrọ ya Jizọs nwa Chineke, ọ sị na Jizọs nwa David, ya mere ya ebere. Ihe nna achọ ịkọwalụ na ị ga-abụ proud, ị ga-adị proud of your ancestors. Ọ ha bụ ọnụ na-ekwuru gị. Imeta ha enyi, mee nke obi na-atọ ha ụtọ, ha gọzie gị ịfụnanya na-abụ. And mmadụ ọbụla apụghị ịgba ụta, mana mmadụ mana mmụọ, maka na ọha nwawu ya backbone na ihe na-esi na nke onye akarịa. Mmadụ dị ndụ wee gwa gị kpọtọ ndị okenye si na ndị ya ancestors bụ ndị abụrụ ọnụ, na ha bụ demonize them, and gwa gị kpọwa ndị ancestors nke ya. Ikwele ha ndị Igbo na-atanụ n'ụlọ. Nke bụ eziokwu na onwero our ancestors na-aga ọfọ kwa ụmụ ha ka ha. Na onwero ya ancestors na-aga ọfọ ka ị ghara ịke anụ. Nna ọbụla na-eweta ọjị gụọ ọfọ sị ka ụmụ ha ka ha. Ịghọtara ya? So na ihe niile ya ancestors mere ụfọ ya own glory. Ihe niile ha mere ụwụ maka ka o wee dịrị ụnụ mma. Ka ngwa nwantịrị mara. Bido taa gị onye na-watch video, kụziere ụmụ gị na ya ancestors with their backbone.
nke bụ eziokwu na gị nwa m nna maọbụ nne na-ata afọ n'azụ ụmụ gị taa, ọ bụrụ na ị kụziri ọrụ ụmụ gị na-erespekt na mmadụ ya erespekt nna ya, respekt nna mụrụ ya ancestors ya, tomorrow ụmụ gị anyị refuzuru ịkụziri ụzọ ọdịnala, they will call you demon. Yes, because ndị ụka ọbịa ya agwa ha na they should not remember you or remember, because ọnwụ na ha erotara gị ha ma erota ndị Igbo, ịghọtara ya, maka na ndị Igbo na-atụ isi onye maara nna ya marụ ndị Igbo. Nwatakịrị ịkụziri ọrụ na mmadụ na-erespekt ya nna ya, ọ bụrụgoro ndị nke nwụrụ anwụ, kedu ka ọ ga-esi respekt gị? Gbakdo ha n'azụ, your own legacy is gone. Ịghọtara ya, maka na ịkụziri ọrụ ya na mmadụ na-erekọgnaizi nna ya. Ka nwere onwe mmadụ ka ịghọta na ndị nna nna anyị ha dị very powerful. My dad died, passed on let's say 9 years ago. That time I was staying with the church. You get, anọ n'ute ndị ụka ọbịa. Mgbe edisiara my father, enwero ihe ịrịba ama emere ebe eniri ya. That is, enwere ihe dịka block maọbụ tiles ma whatever emere ebe ahụ. No. Now, whereby na enwere n'ihe ịrịba ama emere that place, mana anyị ji anya na-engage that particular place. But agwasi ozu, after some years, the heap of sand in ihe niile ebe ahụ will go down and everything. So everything everywhere dịkwa normal. It was ebe ihe esi wee notice n'ebe a ka eniri ya. So mụ na my mom and my siblings, mgbe m mesịrị natazie n'ọdịnala, mụ na my mom and my siblings were na-eme argue. That was early this year. After ka m nata n'ọdịnala, mana early this year ka m sisiri my father na m chọrọ ime mark. Okay, that was last year. Ka m gwara na m chọrọ ime mark n'ebe ahụ eniri ya. However, we see ihe mere na ọ ga-abụ mgbe mbido ịrụ project, ịrụ both the house fencing and the other projects n'ime the compound. Ka m nwere opportunity a wee were block wee do rectangle, that is ebe ahụ eniri wee mee mark there. Then wee zonye ogirisi nwoke n'isi ya, etu a ka esi eme mgbe gburugburu. Enyi ya nwoke azụ ya ogirisi nwoke n'isi ya, enyi ya nwaanyị adọ ya ogirisi nwaanyị n'isi ya. Ịghọtara ya? So ihe a ka m kpebiri wee ru this year wee bido ịrụ project. Mgbe m na-agba fence na-adọnye gate, wee n'ebe anwa believe n'ebe enyi my father wee block wee do rectangle form, Now, but so within my brothers and my mom, we are arguing whether n'ebe anwa mere the mark or the exact point or not. And when ndị kwe na ndị ekwe na, ụfọdụ say yes, not at the exact point. More than one person is not at the exact point. Some say no, na mo garuni towards the fence too much. Na I wetakwa aka near the inner gate. So I na argument more than one do to know the site in Cholo. Nchọbụ ka m put to my duplex now. So the entrance were mark. Etu a ga-esi the foundation of the duplex ga-esi ga bụ the exact place the iri my father dị now. Mana before towards my market, enwere m na ebe ahụ market before asị niye bụ the exact point. Now I gave like few minutes, like 2 feet gap. Now I decided that my fence will pass through that place without knowing na that particular place na mụ na onwe m enweta the right place in there. No, ebe my mother ha pointed aka bụ the exact place. Now, and that ebe ahụ ha pointed aka bụ the ebe nchọbụrụ isi fence my foundation wee ga. So what did I do? Remember na mgbe ewubere Ugochi tubelu na temple, mgbe m bidoro ọdịnala, akpọbatara my father. Yatago etu esi eme kpọbata ya n'ụlọ n'ime the temple, si ya bata n'ụlọ ọrụ m. Yatago debe n'ụlọ ọrụ m, na-egburu ya anụ, na-atụrụ ya nzu, na-atụrụ ya mmanya. Yatago kpọbata ya n'ụlọ ka mmiri ghara ịda amazi ebe a. Kpọbata ya, yes, that is what I did. So my father kpọbatara m ya n'ụlọ. Yọtara ya dịka dibịa. So kpọbata ya n'ụlọ,
ntụọkwa nzu n'ụtụtụ atụọ m ya nzu tụọ ya nkwụ nchọkwa igburu ya anụ every month ana m egburu ya anụ yes so because na ọ mụtara nwa onye mụtara mmadụ dị ka m ekwesịrị ka na mmụọ na-aghara echukwu ya so nwe kpọbata ya n'ụlọ na-egbu egburu ya na-atụrụ ya nzu mgbe ọ na na-atụ nzu wonshi na-emo ntị egboro m ya anụ ka o wee na-edu ude na mmụọ ịghọtara ya wee na-anụrụ m ọgụ so mgbe were ọjị wee jewe na tempụl n'ebe ndebere ya wee kpọọ ya nna m ọza m kpọọ ya nna m wee were ọjị wachara ya ọjị si ya nna na ebe a ka m chọrọ ịwa foundation beside the grave because the land adrọ too large so anyị na-economize the space so wee si ya na-etu a mana na m chọrọ ibido ya bụ ọlụ n'ọnwa gara this ọnwa July ka m chọrọ ime foundation for the two place after ka m gọchara ọjị tụọrọ ya mma tụọrọ ya nzu tụọrọ ya edo tụọrọ ya nkwụ ọkụ do you know what happened after few days n'ime ọnwa then I bezie mmadụ bịa call my attention one of the workers bịara ịlụ ọrụ na my compound wee fụzie na that in my father the exact place bịaziri mee like North Carolina like height mmadụ etu akpati si wee gaa Carolina etu ọha Carolina visible line make as if no sink a little bit small just small mgbe ego ọbịa akpọ m and my mother happened to be around then anyị na-wee dozie ebe a wee fụ exactly ọ bụrụ na ebe anwa mmakịrị abụrụ ebe inye dị no ebe anwa m chọrọ itinye foundation wee ebe inye dị o wee jiri aka mark ya si na ebe nnọ ịghọtara ya that is the argument na then the ebe anwa mmakịrị ya I have to remove them and remark it this new place o gosisiri na ebe anwa ka ọ nọ ịghọtara ya so actually by mother won n'ebe ahụ point aka with the real place efuge mana enyi wee kwube ihe abụ na anyị na-eme agị weda na ebe ọ nọ ebe a makịrị ebe real place mana ojizi aka egosi ụlọ emezi na agị na ebe nnọ ọ ka ịghọta na mmụọ na-afụ ụzọ now o meziri m nchenjizie plan ebe m chọrọ igwu foundation nke a ga ihe ngosi na mmụọ na-afụ ụzọ ka m gụkwara ofu akụkọ ọzọ ka ị wee mara ihe ị kwesịrị ịma ihe njichọ ka m were onwe m na-akọ akụkọ na-akọrọ ha akụkọ iwere ha mụta ihe step by step ihe ị ga-eme wee grow o nwere one lady mma ọ na Abuja wee bụ na onwe oge ya na di bịa nwee problem di wee kpọnata ya n'ụlọ na ụdị na ya adị anụzi nwata nwaanyị a wee nọọ for 3 months o wee bụrụ na di ya bịara ọbịa kpọrọ ya o wee ruo one day o wee na-ebe akwa wee were ọjị were na-agọfụ wee na-asị nna ya let nna ya ngwa wee na-asị nna ya biko nna m ọ na o metụrụ gị n'obi na di m fụrụ n'anya kparatara m for no just reason mụ na ya na-eme anyị nọkịta enwe problem unnecessarily ọ dị ụtọ n'obi na nwa gị nwaanyị na-agbanatara ya for 3 months o bechaa akwa ma wee were ọjị gọchalụ nna ya wee jee n'ebe inyi nna ya dị wee tọwa ya ọjị o wee si ya wee na-akpọ ụra n'abalị ahụ wee lụọ nlọ ebe ọ fụrụ nna ya bịakwutere ya na nlọ wee kpọrọ ya si ya nwa m bịa osi ya ya na nna ya wee gagudo ebe ọzọ ha nwetaziri onwe ya o wee bụrụ na ngwurube di ya ka nna ya wee bata and mgbe ahụ ihe niile na-eme ka sifụta ọrụ life nna ya wee kpọọ nna di ya ngwụkwa wee kpọọ nna di ya afọ na-ada etubie mgbe ọ dị ndụ mgbe a bịara ịnụ ya kpọọ ya afọ ọzọ ya o wee si ya na mgbe ị bịara ịnụ nwa n'ọgụ maka m kpọnyere nwa ma n'aka na nwa ma a sị mgbe na nna ahazi nna di ya wee pụtazie n'ife mgbe na nna ya kenecha o wee kpọrọ ya si ya na nwa m nwaanyị a ọngụ maka m kpọnyere ya n'aka mgbe unu bịara ịnụ ya mee ka unu baa ya ozugbo o mechara ihe a ya tetara ọ bụrụ na nlọ ọchị na oruro 1 month ya nọ na be ha di ya si Abuja wee nyara moto bata si ya nwaanyị ya bute ihe ka na just like that ya na di ya na go Abuja reconcile ọlụ nwa ha ịghọtara ya ihe mmụọ kwesịrị ime ya eme ana m achọ ịkọwara na mmụọ dị very powerful ọ maka na ịmarọ wee na-akọwado gị na onye na-ege ntị create time na-eche ihu na east bidogo time mebie yes ị ga-enwe dibịa na-aba akị gị maka na o nwere ike ị nwere aka eji achụ aja ya aga maka na dibịa nọkwa onye etere ude onye wara akpa aja ya bụ ọchụ aja maka na asị na ochie dibịa chụọ aja ọ dịka were nye ndị mmụọ n'aka mana o nwere ihe ị ga na-eme at your own end
those things ị ga na-eme ya at your own end. Agwa m ụrụ na-agụkwa n'ọfọ for 21 days. Face is from your room. Nwee time gị na mmụọ ji abịa ekwubi okwu. Ọ bụrụ na like example 3 a.m. 5 a.m. any time of your choice, but ị ga-choose one particular time ị ga-use for 21 days. Ebe esi a na-abịakwa m chụọ onye ụwa m iwe nnukwu tụọrịa ezumezu mmụọ my ancestors and matron nkwụ ndị mmiri man matron nkwụ tụsakpu hot pom nana wee yọọ ha sị na ịbịakwa n'ụbọchị taa n'ọkwa 1 2 3 igwe na ka ya appoint karịa 3 n'ọkwa ihe na-eto aka eji wee bịa ha bunie gị enu ha ma ego odogwu ha ma ego eji amatụ ihe gachakwa that day hour let's say 6 a.m. tomorrow 6 a.m. ị bịakwa ọzọ next tomorrow 6 a.m. ị bịakwa ọzọ ị na-abịa ị na-eme ihe a na-agwa mee for 21 days. You have work for many and it will work for you. Ịgosi arụ ha ọfọ ịgwa ha sị a na-ebiago inwe ihe a na-akpọ silent hour, silent time, even if it's 5 minutes. Si ha chim na ezumezu mmụọ niile mụ na ha so kiri ihe unu chọrọ ka mee ịgba nkịtị. Listen ya to your inner being. Bido maybe ihe develop that spiritual consciousness. Mmụọ nọ n'ime gị a na-akpọ ya the intuition will start talking to you, and once you start believing your intuition will become clearer and clearer day by day. Ka ọ ha m n'ọnụ etu a chọrọ m ka bido atọ ogologo. Nke a agba nke mbụ step by step ihe ị ga-eme dịka onye ọdịnala, etu ị ga-esi wee na-eso wee na-ewulite mmụọ gị. Ọ bụrụ na iwe onye nwere kọl ma dị nwere ego eji ebido ihe ọrụ na-esonyere m na agba nke mbụ ihe jigicha ya share ya ndị ọzọ. Na agba nke ịbụọ aga m agwakwa gị ihe ị ga na-eme gradually ka i wee na-achịkọta mmụọ gị na-achịkọrọta ike dị n'ime gị ka i wee kwụrụ n'ụkwụ gị na-agwụ, maka na adịghị ka ibe na-agụ akwa. Agwara m gị na whatever you are passing today is because of decision you took 5, 10, 15 years ago, or because you refused to do the needful 5, 10, 15 years ago. That's why you are suffering today. Your destiny is in your hands. Do the needful today and you will be happy tomorrow. Aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi Tubelu na Oraifite. Inwe any question, if you have any question, nwere ajụjụ ọbụla ị nwere, send the message na 0805 78 37 672. Eze-Ana Ugochi Tubelu bụ afa m. Udo Igbo Makanụ. Daalụnụ.